Igbo bụ Igbo, ekele m unu. Mụ nwa obere nwaada Chimapụta Nwoye bịara ịgụpụtara unu abụ sọnet nke Maazị Obi Nwoye dere. Isiokwu ya bụ akara ugo. Ị chọtala akara ugo gị? Ihe na-awa ibe agba n'ime, ma i mebe ya ọ bụrụ zazam. Ihe ahụ na-akpali mmụọ gị, ihe ga-azụnwu mmadụ nri, ihe abụghị ihe ọjọọ kpam. Nyochaa ihe ọ ga-eri n'omume, ego na ọzụzụ ọ chọrọ. Ị na-achọ, were oge kpọrọ ihe. Abụna dike ike ọkpọ dị. Ọ kwọchaa isi, bilie ọkpọ. Pụkwuo okorobịa anya mmee. Ndo bụ aha nna ọ zara. Yọba chi taa ka i were gboo chọta. Ka ọ dịnụ mgbe ọzọ.